Ikoji NNOBI festival. Once every year, when yams are due for harvest, that means the new yam festival is at the corner. Ikoji NNOBI festival. NNOBI is a clan in Idemili of Anambra State, in eastern region of Nigeria. Ikoji NNOBI is a festival that is held after Olulu Idemili festival. NNOBI begins the ceremony of the New Yam Festival, dancing to the market square to make the first sales of the New Yam proceed. Opens the Ikoji with an opening prayer. Ikoji isi ani NNOBI na akpọ ọta ka ọ na-etaba a na-eme His Royal Highness has never had a work with Ikoji. Over the Igbo, don't be the custodian. Igbo will charge it. I feel now. We're watching. We
owepụ ichie ngo ewepụ ichie ebenesi awụrachari abụ aha adịghị abụkọ na ọbara adịghị onye nwere na Chineke ndị adịghị zara bụ kwanke onye nwoke na-enwe n'ihi ka nne ekene na otu ndị adịghị na ahụ agwara ụtọ na ọrụ ndị adịghị ga-abara ahụ alasa na ọrụ ọrụ maka ime ọrụ nke ekweghị ọbụrụ ihe ana m asị na nwa ọmọdé ọmọ ọgbọrọ ọmọ ọmọ Chineke ebe ọbụla anya ya dị iche iche aya anụ agwa ndị mma aya nwa ọmọ n'isi akaba ahụrụ bụrụ mma aya nwee nọ na-asị chukwu nna biko onwe ndị anyị ma nwatakịrị na nwa ha n'afọ n'afọ asị ụlọ na-abịa ore ebe iche uwe na eweta ahịrịa dị iche iche n'afọ ndị aka mma anyị nziri dị iche iche ma chukwu aja nwere onye ụlọ ọbụla bụ n'ebe na rụrụ ma gọzie anyị gọzie anyị ọzọ gọzie ebe nke anyị nweta bụ mgbe ha ga-enye ọrụ n'ihu na-arịọ nna biko okwu azụrụ akụ ndị ọbịa tara mebe mmebiri ọfụ ya ọfụ ya ọfụ ya bụ ihe ndị anyị na-efu na na-ezu na n'aha Jizọs n'ahịa ka Chineke nna bụbere anyị agbụkọ ọrụ ya agbụkọ ọrụ ya agbụkọ ọrụ n'ahịa agbụkọ ihe ha afọ na ọrụ ya akata anyị bụ anyị na-aga na anyị akatata mbọ kpatụ udo kata mbọ kpatụ ife anyị kpatụ ife olu nwere isi ike ara anyị gara bụ na ọbịa mana mbọ na afọ onye nwa Jizọs As the sales of the new yam begins, dịka anyị si mara nke a nọ n'isi n'anya bụ nọmba 1 ji nọmba 1 nke na-esote ya bụ ji nọmba 2 nke a nọ nọmba 3 abụ ji nọmba 3 na nke ọzọ abụ ji nọmba 4 si were anyị the first ya ji nke mbụ ana m azụ na ebe obodo na ji nke ahụ ọrụ ụbọchị ebe yi ka anyị ụlọ na mmiri eji omume ihe ka nkụ mana ana m ajụjụ abụọ na tukwere nke ahụ ma mmekọrọ akụ ma mgbe oge a ga-eri were pụta n'ala nke a ga-erikarị nke a rụọ otu nnukwu akpụ ụzara n'aha Jizọs anyị ọkụ anyị ụbọchị ga-agbara iwe ọkụ ya gba iwu ma ebi na-efu efu n'aha Jizọs onye ogotakwa ya ga-edeba ndụ edeba ahụ edeba ahụ na edeba ndị akwati ihe nwụrụ na Jizọs ga adịgo onye n'anya
Even I really go in the gym of the one. Super high level is good. I have a more together. 3,000. 5,000 number one, 5,000 number two, 6,000. 6,000. Immediately after the sales, the Isiana, Ndize na also grease the dance floor as they dance to Ichi as a mark of the successful sales. Isiana NNOBI and the entire NNOBI community dance back to the village square where they will continue the celebration. Let's
This year, due to the pandemic, the ceremony will not be celebrated elaborately the way it used to be before, with masquerades everywhere entertaining the guests, but with a gathering at Isiana NNOBI's residence with few guests. Oh, if you question the night, only if it's lazy. Makana Isiana NNOBI, Abulo, Echichi, no, Oketini, oh, you change your leak on them. Makana, Abu Isina NNOBI. No, Isiana, you change your leak. Yeah, but the road you went on this. I just went in, I haven't died. No, they are going to stop. I don't know. I want to go away. No, they are going to go to now, you're never listening to them. You're listening to them. When I think I see them, I just don't catch when you're wine. Isiana NNOBI Abukatana original for NNOBI ta I went in for when Posiaji we baratana be NNOBI one answer Anajugu like I pay image IGBO no tu egbe si ada ka m na-esi ada n'ego na-adakwu n'ọgaranya bụ ọya anakwu ka emerie Tata ana Isiana NNOBI kpọrọ n'afịa ana ihe a na-egosi na ji ọfụrụ apụtabago ana etu a ji ọfụrụ pụtabara na ele ọ kpọrọ ji n'ụbọchị tata bido taa gaba anyị elezi ji ọfụrụ na onye nwere ji ọfụrụ ya ele mena na anyị pụtara ụwa fụba mena na onye isi ala ya akpọ ji ọfụ afọ ọ ya akpọba ya akpọba ndị mmadụ ego oye ọ bụ na ọ kpọọ ji ya o nwere ka ji ọfụ bata na NNOBI Tata bụ nnukwu ụbọchị pụrụ iche na NNOBI ụbọchị Isiana NNOBI ji awarụ NNOBI ji awacha ji taa NNOBI bido ribezie ji etu na-eme ọgọ NNOBI na ebe a ike NNOBI n'ọtụtụ ndị nnukwu NNOBI ji biri wee sịrị ọ ga-adịrị Isiana mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
And the structure. And there will be a structure that take you to a greater height. And that is our prayer. Life is not half of a cow well. It's not the life that you will live today that matter. The college you will live to life. That's what I want each and every one of you to bring that knowledge that will lead us to that destination. Youth are the destination. Youth are the program. The youth are the destiny of a nation. aṅụrị because na ihe a na-emekwa ọkwa ahụ anyị eme aghara ahụ ọ dị ata ọ dị ka asị na agha eme ma na-emeri ya anyị were ka mmiri ezo mechaa nwụwa ihe ọmụwụ na-eme ngọzi ga-adịrị anyị dịrị ụnụ dịkwazịrị mmadụ niile oje anyị eme anyị ka ọ na-eji ma ihe ọma ga-eme na-ekerekwa gị Sewa Group ọ ga-adịrị ụnụ mma na ụtụrụ mmepe anyị adị mma n'ori ya dịkwa mma nwa na NNOBI ya akpata ego na-anata akụrụ na mọlịbara aka ya eru n'aha Jizọs ihe ọma ga-emezu ya ma nke anyị ka anyị tara na ekwe ga-emezu ma na mọfụ n'afa Jizọs Ikoji NNOBI Festival. This event is powered by House of Sewa Entertainment, Sewaent TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewaent TV.